ihe kpatara na ihe ọma mee egbuo ọkụkọ, nke ọjọọ mee egbuokwa ọkụkọ. O nwere otu mgbe n'obodo ụmụ anụmanụ niile nwere nkwekọrịta na a ga-enwe nzukọ. E zipụrụ nwamba ka ọ gaa maa ya bụ ọkwa, gwa anụmanụ niile ka onye ọbụla jisie ike bịa. N'oge ahụ, ọkụkọ wee gwa anụ ndị ọzọ na ya agaghị anọ, na ihe ọbụla ha kwutekwara na ya so n'ime ya. Oge ha ruru na nzukọ, a gwara ha na a ga-eji otu anụ chụọrọ agbara ala ha àjà ka ihe ọjọọ na-eme n'ala ha wee kwụsị. Mgbe e kwutere na ọ bụ enyi ka a ga-eji chụọ ya bụ àjà, enyi jụwa isi wee iwe. Otu ahụ ka esiri kpọọ anụ ndị ọzọ, ma nke ọbụla a kpọrọ si ka e were ya chụọ ya bụ àjà. Anụ ahụ ajụ wee iwe, jụwa isi si ka a chọọ onye ọzọ. N'ikpeazụ, ha kpebiri na ọ ga-abụ ọkụkọ ka a ga-eji wee chụọ ya bụ àjà, n'ihi na ọkụkọ anọghị ebe ahụ kpere ọnụ ya. Ka ha lọtara ya bụ nzukọ, ọkụkọ jụrụ ha ihe ha metara na nzukọ. Ha wee kọọrọ ya ka ihe siri mee, kọọrọ ya na ọ bụ ya bụ ọkụkọ ka a ga-eji wee chụọ àjà ka ihe ọjọọ na-eme n'ala ha wee kwụsị. N'ihi na ọkụkọ kwetara na nke a tupu ha gawa ya bụ nzukọ, ọkụkọ enweghị ike isi mba, n'ihi na ọ dịlarị mbụ kweta. Ọ bụ nke a kpatara ihe ọma mee egbuo ọkụkọ, nke ọjọọ mekwanụ egbukwa ọkụkọ. Mmadụ nwụọ, achọ ili ya, achọ ịkwa ozu, egbuo ọkụkọ. Anwụọ nwa ọhụrụ, egbuo ọkụkọ. Ihe ọjọọ mee egbuo ọkụkọ, nke ọma mee egbuo ọkụkọ.